egwu nne na-agbara nwa, ọ bụghị egwu achụ ụtaba n'aka na-agba. Mere o ji dị oke mkpa na onye ọbụla chọrọ ịmabanye na ya ga-eji nnọọ ihe asaa n'anya ma mara ma ọ ga-emewukwa ihe dị na ya. N'ihi ya, ị chọrọ ime ihe ndị kwesịrị ime iji hụ na alụmdi na nwunye gị gara nnọọ siriri ngwerere. Ihe ndị kwesịrị ime iji hụ na ị zara siwiti na họni alụmdi na nwunye. Mgbasonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zuziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Ije Di Na Nwunye. Ije Di Na Nwunye ụbọchị Mọnde ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo 100.7 ka ha bunye gị uche ma gbazie gị ihe ndị ị ga-eme iji chekwaa alụmdi na nwunye gị. Sonyere ha ma kporie ndụ dị na alụmdi na nwunye. Echo FM. Ụzọ ife na-abụ ka a na-achụ achụ n'elu ụwa, na-enwe ife na-abụ na akọntrolu elu ụwa. Nke mbụ bụ ego, nke ịbụ ọ bụ nwanyị. Achụcha ego, achụwa nwanyị. Ejide ego, achụba nwanyị. Ịchụcha ego, ịchụọ nwanyị. Mana ịchụwa ego ihe ekwe ka nwanyị. Achụcha ego, achụọ nwanyị. Ejide ego, achụba nwanyị. Ịchụcha ego, ịchụọ nwanyị. Mana ịchụwa ego ihe ekwe ka nwanyị. Oh yo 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 yo. Akwa prọfesọ onye egwu. Ife mfụlụ ka na-egwu. Ifụlụ ụwa anyị nọ n'ime ya idere ọnọ ntụ tinsi. Nke mbụ bụ ego, nke ịbụ ọ bụ nwanyị. Ifụlụ onye nwe ego na nwanyị, a na-abụji ụwa n'ọlụ. A na-achụ ego, a na-achụ nwanyị. Ebe imirikiti dubizi achụ nwanyị, one ma one na-achụ ego. Emekata wee wepụ nke n'elu ụwa. Ịmalụ na ụwa ga-agata ọkọ. Ụwa agata onye bụ na achụcha ego, achụọ nwanyị. Ejide ego, achọba nwanyị. Ịchụcha ego, ịchụọ nwanyị. Mana ịchụwa ego ihe ekwe ka nwanyị. Achụcha ego, achụwa nwanyị. Ejide ego, achụwa nwanyị. Ejide ego, ịchụwa nwanyị. Mana ịchụwa ego ihe ekwe ka nwanyị. Original Mr. Flavor, party dance. Lele, ọgwụ ego na nwanyị yo, ha na-abụ dị important yo. Lele, ọgwụ ego na nwanyị yo, the two things dị important yo. Money identity, ụmụ nwanyị na n'isi ego. Maka na nwanyị nweta alert. Ebelebe egbuo Amame na wata ya bụ ihe. Ị na-achụkwala nwaanyị jekwa achụwa ego maka na achụcha ego achụwa nwaanyị. Mana ụfọdụ ndị anaghị emete ya. Ụfọdụ ndị na-ebu ụzọ chụwa nwaanyị tupu ha achụwa ego. Mere ụfọdụ na-ebu ụzọ tụwa nwaanyị ime tupu achụwa ego. Na-aghọta ya bụ ihe. Ike agụla. Na-aghọta ya bụ ihe. Bụ ụzọ chụọ ego, ịchụcha ego, gị chụwazie nwaanyị. Ọnwụ ihe ọbụla ị gwara nwaanyị ya na-ada dalin. Babe. Kedu nke bụ babe, nke nwoke ka ọ bụ nke nwaanyị? Nke nwoke. Ka a na-akpọ babe. Baby, nke a na-akpọkwanụ baby. Nke nwaanyị bụ baby. Okay, like baby. Yawo nke nwaanyị. Babe. Babe wo nke nwoke. Agadaga nwoke ka a na-akpọ babe. What an insult. Oh, Ije love. Ihe ọ Ije love ka ọ mkparị. Kpọ ha ya ka mara ka esi edowe ọnụ akpọ ya. Baby. Yawo nke nwaanyị. Babe. Nke nwoke wo babe. Nke nwaanyị wo baby. Kpọ ha ya ọzọ. Baby. Okay. And babe. Adị ego. Nwe ihe nna agaghị alụ. Ike gwara m. Ma ịchọta ego, nwaanyị ga-adị na-akpọ gị babe. Yawo nke nwoke ọkwa ya. Babe. Babe, where are you? God, I beg you. I am mixing you. I'm mixing you. I am mixing you. Where are you? Where are you? Clock it. Mami na wata. Ike gwara. Amani na akpatabeghị ego.
ihe ị ga-anụ abịara Lambert ọ gịnị ka ihe na-akpọrọ m kedu ihe ị na-akpọrọ m ihe na-enyere m nsogbu kedu ihe ị na-akpọrọ m kedu ihe ị na-enyere m nsogbu Abeg. mgbọrọgwụ ọ gịnị ka m mere gị mgbọrọgwụ ike kedu dị ihe m mere gị okoro afọ ị na-agaghị ekwe ka m zuora gị ike what is it ọwa every abalị n'oge ala m isiri na so sam ka ị na-abọ m amami na awọta mana ịkpata ego ịma asị mkparị na-aka mma n'oyibo babe not today babe not today babe ọwụ taa babe ịma asụsụ ngeri amaka ịbọ ya sayasị babe not today babe not today mana ị na-eji ego Lambert hamo ike gwọrọ Original Mr. Kodi Igbo mụrụ nze ma mụọ ọzọ ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ ije di na nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 ọkwa anyị gbara gị ya gwa na anyị ga-alọghachi ma ọkụ elekere 5 nke mgbede a lee elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 6 gata elekere 5 nke mgbede n'ihi ya uche baba na nwaada klakla anyị awụchala na mgbede a maka ya bụ ihe omume anyị bụ ije di na nwunye ije ọmatụ mma ọjọtụ njọ mana asị ọ na-abụ ekpe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma zegeme ụdara ji amị n'ọnwa Nọvemba Clara nwoke ọcha onye eze mkpọga nnọọ ndewo thank you the floor is yours. thank you Igbo ndị ọma mgbede ọma n'ụlọ nke ị na-eme dị olu gị gịrịgịrị like mgbede a what is it? akụ imechara m introduce cheno ka nke na-ekele Are you in love? imechakwa m kedu ihe niile gbasara gị na-eme ka nwaanyị nwoke na-agba enyi what is wrong with you? ị na-agba m enyi please leave me na redio ugbu a hello ihe gwara Iwema na-ege ntị mgbede ọma na olee otu unu mere eji m aka na arụ siri na ike asị m ya gazichara na ndewo mgbe m gwara gị na day Mike ajụla jụwa isi na ọ naghị refund after payment ga-esi ya chọta ihe igwe ọzọ ọ kpọwa ihe i kwuru kedu ka obi dị gị na ya bụ okwu day Mike kwuru uche for now chezi m na uche m nọzi na igwe day Mike ahụ maka ọtụtụ ndị bịara na-agwa m na obi Clara nwoke ọcha mgbe obi gị adala mba adala mba ịnọ adala mba n'ọrụ adala mba n'okwukwe gị I am working on it. I am working on it. Otu ihe m ga-emekwa ka ị mara bụ na ije na-ekpe ya ọgịga ya ekpe ọlịla ka m n'ugbu a you know ọ wee eziokwu na akpọrọ Day Mike this afternoon ya bizie my call ihe a wee signal na Day Mike ga-achọ ihe ọzọ mụ na ya ga-eme mana ya dịwa no obi gị adala mba mmite Day Mike ọ ga-ekwete na nwoke m itere nwoke enwe ndị kwere m nkwa na mgba gị m hapụwazie na ha ga-azụtara m igwe na ha ga-azụtara kemgbe e bidoro ha kpewe gị nkwa afọ ọ gwụcha akpala naanị nwa onye ga-edelivakwa ha ọkwa naanị m kọrọkwa na ha ga-ebinye m igwe ya na-akọ ihe ọ na-akọ ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ ọnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka ịgụrụ benyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfafọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị na onwe ya papa ebube ji asị gị aṅụ na mgba maka na nke bụ nkwọ na-abịa n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede a nwanne ịhụ akụkọ anyị ihu ajụjụ anyị ji maka ya wụchaa gee ntị o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta onwe ha dịka di na nwunye ibu ụzọ bikọ ọnụ tupu ha alụrịta amami na-aghọta ebe anyị na-aga ịma ajụjụ a o nwere ka ọ dị ajụjụ a chọkwara amamihe o amami na-aghọta ị ga-esekwa ya elu maka na o nwere ka ị ga-esi gbawa ajụjụ a dipụ ga ịdaghị ka anyị were ha ya ọzọ o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta onwe ha dịka di na nwunye ibu ụzọ bikọ ọnụ tupu ha alụrịta Clara nwoke ọcha gịnị ka ị nwere ikwu gbasara nke
n'uche nke m asị m n'uche nke m ahụ m ya ka ọ bụrụ ndị nọ na ụkpụrụ nke ụkpụrụ ndị na-aga chọọchị ndị ụka okay agaghị asị gị na gị na onye ahụ biri tupu ya alụwa gị mana unu ga na-ahụrịta onwe unu na-ahụ ụtọ azin ụtọ na-apụtakwa ga outing ma ọkwanụ na-kwa mgbe mana ndị ụka kwana anaghịkwa na-akwadokwanụ nke outing na-akwanụ ndị ụka anaghị ọtụtụ ụlọ ụka anaghị ekwe iji ntị anọ na memba na memba ha na-eme enyi na memba na-ayị ha mere outing ha gakọtara ọnụ memba gara o nwere ihe dị njọ a na-eme enyi onye nke nwaanyị nọtụkwa ntakịrị ya gaa na nke nwoke garukwa ya nso ha anaghị ekwe ihe mere m ji ajụ gị sọ ọ dị mma masị gị na ọ na-adị mma unu chọrọ ịhụ n'ahụ in a public place unu na-amalitakwa onwe unu tutu ruo mgbe a ga-eme the rightful thing. Mana nwaanyị ọma ịma o nwere ebe ajụjụ ma na-aga ịhụ in a public place ọ na-ebu packaging ọtụtụ packaging ama m na-aghọta mgbe ahụ ka ị ga-ahụ Cinderella na-elu olulu akpụ ha ka gịnị ya na-atụtụ ya atụpe na public mana gị na nwaanyị maọbụ nwoke hụ na nzuzo naanị gị na ya ya bụrụ nwoke na-eri olulu akpụ ha ka gịnị gị mara na nwoke a ji eri olulu akpụ mere gịnị ha ka gịnị ama m na-aghọta ịma ọ bụ adịghị abịakọta nso ya mechara ụfọdụ ndị na-eme ha lụọ nwaanyị maọbụ ha lụọ di 2 months na marriage ahụ ike marriage ahụ abụ ha bịara nyopụta ọtụtụ ihe dịka na nke nwoke anaghị satisfy m na nke a mekwara na ọmaghị na nwoke a nwere mmatụ ọdọ na aka shiri ike na ọmaghị na nke a mekwara na ọmaghị na nke a mekwara onye aka ike ọlọfe tupu ị na-aghọta ihe na-eme olu uzuola interest ebe nwoke a maọbụ nwaanyị a mere gịnị de marriage agbasakwa ọtụtụ ụlọ ụka anaghị eji ntị anọ na gị na mmadụ na-eme enyi gị na ya na-abịakọta close ihe ọtụtụ ụlọ ụka na-eme bụ enwe ejenti ga-anọ n'etiti onye nke a zi ozi ya eziga onye nke a zikwo ji esi ya na alaikpara m ya alọghachie ọ sị ngwa gị na ọ laikiri gị according to John ọ sị mgbakwa gị na ọ laikiri gị according to John onye nke ọzọ si jee gwa ya na akwụkwọ Ezikiel kwuru na mụ na ya ga-ebikọ ọnụ onye ejenti ahụ agbarakwa ọ sị ngwa gị na according to akwụkwọ Ezikiel Bible quotation ga-anọkwala ya a na-emerekwa nwa enyi ya ndị abamela ghọta ebe anyị na-aga mere anyị ji ajụ gị na mgbede a gee ntị ike agwụla o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta onwe ha chọrọ ịlụrịta dịka di na nwunye ibu ụzọ bikọ ọnụ tupu ha alụrịta na-aghọta ebe anyị na-aga nwunye o ziri ezi ọ dabara adaba mbembe ebe amami na-aghọta egwu ma na-ewe iwe nwaanyị jọsụrụ m wedding recently ya sị alụjuola m ana m alụzi a na-asị ogene ndị mmadụ na-asị what is it Chidimma ogene kedu ihe na-ese agaba agaghị isiwale ilujuola ya nwe imepe ọnụ kwa ihe ọhụrụ no ya na-ara ya ahụ n'ọnụ ikwupụta maka na ihe ọhụrụ riri ya ọnụ ọ hụjuola anya ya bụrụ na ọ hụrụ ihe ahụ mgbe ya na nwoke a na-eme IT mgbe ya na nwoke a na-emere nwa enyi na ọ gatara little bit deep o nwere ike mkpesa ọ na-enye ọ gaghị enye ya ọwa ọnụ ka a ga-eji ekwu ya na-aghọta ebe anyị na-aga ya ewe iwe sị alụjuola m ihe ama nnọọ ka nwaanyị a dị a na-asị ya ogene gịnị ka ị hụrụ ị hụrụ eke n'ụlọ ya kedu ihe ọgwọ alụjuola m he deceived me ọ wọrịrị m gwara na ọ bụ odogwu mana ihe m hụrụ ọ dị egwu ike gwara na-aghọta ebe anyị na-aga
ya bụrụ na ị nwere ọsịsa ngwanụ o ruo na omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ọkpụkpọ oke ise naanị ka anyị nwee ike jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị anyị lọghachi anyị eme ka ị mara uru dị na nwoke na nwaanyị chọrọ ịlụrịta onwe ha ibu ụzọ bịakọtatụ a little bit close tupu ha eme gịnị ha alụrịta. Biko anyị nọ na Facebook. Okay. Ị nwere ike ịga kiri anyị na Facebook, like ya ma share kwa. Thank you. Iruo na Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 maọbụ gị dee naanị Echo FM klik ịkpa ekiriwe anyị ebe ahụ ọ n'ebe ahụ na mgbede a. Uche na Clara, good evening. Evening nwaanyị ọma. Amakwana m ka iji aha m enye gị example cheta. Ya ewutele gị ya ewute ọwa Jugo ka m chọrọ ịkpọ. Ya amabiji. Okay. Ndewo. Di na nwaanyị ibikọtara ọnụ before ha alụwa di na nwaanyị ọ dị mma. But ha nwere ike ịkpa akpa mana ọ nke ibigo ị nwere ike ije gị ịla mana nke ị ga-abụrịcha bụrụ ngwongwo gị na ọ dị mba ọ dị mma ọsọ ifini. Anyị anaghị ekwusi ha biri ebiri ọkwa nke ị na-ekwu ka anyị na-ekwu ya nwee ịbịakwa close ịbịakwa gị ịla mana ọ nwere ndị na-anaghị abịa n'ala isi ha come over ha si come over wia. Okay, mba ọ dị mma ọ dị necessary biko because ọ dịrị marriage alụga na ọwa Abuja marriage ya gbasala. Ọ ka mụ na akpa akpa enwe ihe ndị hụrụ mgbe ahụ gị ya adịghị mma gị ebe ya dịkwadịkwa nwanne gị nke itie. Alụghị nwa ya na-akpụ ha isi. Ihe ị na-akwado bụ na come over mma ọkwa ya. Thank you so much. Ịchịkọtala okpu ọ sị na ọ laikiri come over baby come over is very important. Ọ n'ebe ahụ na mgbede a. Uche Clara, good evening. Evening nwoke ọma. Anyị dị mma o. Aha m bụ Gabriel shi Gwangi local gọọmenti akpọ. Gaa n'ihu. Ya Uche na Clara biko m gaa n'ahịa ụgbọ agaghị ezo ihe m ga-eri a na-asụ madam nyegodo m azụ ọrụ testi enye m testi enwere m like ya ọsụlụlọ na mgbede a. Oke ha ọrụ na ihe a na-eriri kwadokwa na nwa fọm mkpụrụ nwa mere etubuzo testi ya testi n'elu testi n'ala m hụrụ na ọ dị mma and kamgbe mere gbara biri anyị ebile 30 something years. Maka ọ dị ka ihe ị testịrị ịlaikere na ihe ị testịrị. Etestịrị m ọfụma nnọọ. Ndewo. Ya bụ o wee bụrụ ka bụrụ ilu o wee bụrụ ya ike gwara ọ n'ebe ahụ na mgbede a. Ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igbo okwu. Nwana ya eze na-ata njaba. Ndewo nwana ya eze o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta dịka di na nwunye ibu ụzọ bikọtụ ọnụ tupu ha alụrịta ịbịakọta onwe ha nso tupu ha alụrịta. Ị ka nọ ya ka for 1 minute. Awọlọ na gị. Gaa n'ihu. O ziri ezi mmadụ abụọ ibu ụzọ mata onwe ha. N'ihi na ebe ahụ ka ị ga-anọ mata agba nwaanyị nke nwaanyị mata agba nwoke. N'ihi na oke mgbasa a na-agbasa n'ezinụlọ bụ taa ya wụ ọtụtụ ihe ndị ụka kpatara ha na-eme nsọ mana obi ha ihu ha adịghị nsọ. Ịnọkọ nso gị ma nwaanyị mara esi ma ka mụ ewu na ọcha ma ka ma ele akpa ndina nwoke amata gị nwaanyị amata hapụ inwe ihe nsogbu ọ bụrụ na ọ gaghị enwe isi mgbe ahụ ha na-aga n'iru ka a ga-egosi na ihe a agaghị enwe isi onye ọbụla gawuru onwe ya. Aga m nwa na ya eze na-ata njaba. Ya gazie nwa na ya eze na-ata njaba. Uche onye adịghị ya njọ uche bụ gịnị akpa ihe ị na-ekwu bụ na ịkwadoro come-over. Ịkwadoro agba nwaanyị come-over ya mekwa gịnị ya come-kwa over. Ama m na-aghọta o wee bụrụ ya ị na-ebe ahụ na mgbede a. Uche na Clara na nọdịla. Ndewo. Alekana m na anya program ị na-atọ m ụtọ wee. Ndewo ọ na-atọ ka gịnị?
ọ na-atọ nnọọ pọnịna. Pọlịna ọwa anụ ka ọwa azụ? Pọnịna ọwa azụ na. Ndewo, gaa n'ihu. Ịkwadoro o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta dịka di na nwunye ibu ụzọ bịakọta ọnụ tupu ha alụrịta, ibu ụzọ bịakọta close kpakpa tupu ha alụrịta? Ịkwadoro nke ahụ? L'asụsụ Igbo na nwaanyị la nwoke lụgara ya, a ga-abịa n'ụsọ iji mata onwe ha. Enwe ihe ndị Igbo laghachi nwaanyị lụọ di ya bịarute ebe di bịa lụọ obodo mpaghara. Ahụ n'omenala Igbo na. Ya wee kwadoro ya? A kwadoro ya na ịkpakọta ọnụ bifo alụwa. Mana kedụkwanụ maka ụmụ nwaanyị ndị holiholi ndị a na-anaghị ekwe ịbịakọta close? Sị ha, baby come over, say come over here. Come over here. Elewo nwoke na-asị ha come over dịka nwoke ọjọọ, nwoke arụrụ ala, nwoke ihe ọjọọ jupụtara ya n'ahụ. Gịnị mere o ji asị m come over? Ọ na-asị m come over ugbu a. Ama m ị na-aghọta ebe anyị na-aga. Ama aghọta ebe ị na-aga na ọnụ ihe ndị ụka butere nọ. Antu ụmụ nwaanyị ndị nke na-amaghị ihe wu omenala ha akpajie. Nwaanyị omenala mana ọ ga-abịaruo nwoke nso bifo ya amata ma akpa nwoke ọ ga-amasị ma ọ ga-amasị ya. Ndewo. Ịma nwaanyị ọma, okwu nwoke akụ ọtọ ka pensụl. Ị chetara n'oge ndị mbụ, n'oge gboo, nwaanyị a chọrọ ịlụ alụ ga-ebugodo ụzọ. Ị ga-abịa na nke di gị ahụ na-esigodere na-asụ akpụ n'ike n'ike, na-esi mmiri n'afọ, na-esi ofe n'afọ, na-egosi nne di gị ma ọ bụ nna di gị na ịgbasiri ike, na ịpasịala test a, na ịpasịala exam, na ịdị ready for nwa ha. Ama m na ghọta ebe anyị na-aga. Ị ga-abịa close. O nwere nwaanyị kpọbatara na mgbede a sị ka ị hapụ ịlụ di Abuja. Na ihe ọtụtụ alụmdi na nwunye n'ugbu a alụmdi na nwunye Abuja. Ị ga-abịa close, gị bịakọta ndị na-alụ gị ahụ gị anya, eweyie gị jikwa n'anya wee yikwa ha, maka na dịka ha na-eweyi gị ka ị na-eweyikwa ha, ka ị na-aghọta ezinụlọ ị na-abata na ya. O nwere ihe ị ga-ahụ ebe ahụ, gị ruo ụlọ si nne na nna gị ị gaghị alụ. Mana nwaanyị ọma, kedu nke wa agba nwaanyị come over bịa kene dasị bịa gịnị osule gị o ọ dị ego. Mana nwaanyị makwa ihe ọ na-atụ ọrụ ụjọ ya. Ike gwara otu oku ka anyị nwee ike je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị. Ọ na-ebe ahụ na mgbede a. Ndewo. Gaa n'ihu Chinedu. O ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta onwe ha dịka di na nwunye ibu ụzọ bịakọta ọnụ tupu ha alụrịta? O ziri ezi n'ụzọ, ma ọ dịzi ụzọ abụọ na n'ihi na agbamagbakpada na-egosiza ihe ọzọ. Ihe ichega awụghị onye achịga. Otu agba ndị rere anyị na-akpazite tamara ndụ na-awụghị oge n'oge mbụ. Oge mbụ dị ụta a na-awụ oge mbụ nwoke na nwaanyị chere ịlụ ihe onye ga-alụ, ị ga-abịa n'ụlọ ha, a na-amonitọ gị, na-eche ike ga-agwa gị. Mana onye si abịara ifide na ihe niile na-edube edi, mana ọ wụghị taa nwaanyị maara ihe chọrọ ịlụ di a ga-eji ụmụ ihe ndị ahụ. Nwoke chọgodi ya gị gba ya n'okpuru daa, enwere ike ibe gị soro ya ghọta. Nke wa na-amonitọ ya, wa na-amonitọ akwụkwọ ha dịga ha awa akpa. Ndewo. Ihe ị na-akọwa bụ na come over dị mma. Ọ dị mma, kpọtọ dịta mma. Come over o nwere limit. Ndewo. Ya gaziere gị. Uche onye adịghị ya njọ. Ya bụ uchere obi gị adaala ụda. O wee bere ya na-aghọta ya bụ ihe. Ịma ya bụ okpu na-eke achịcha. O nwere ọtụtụ ụmụ nwaanyị ihe na-esere ha na nwoke ha na ha matara wụ na nwoke a mepere ọnụ sị come over. Ozugbo o mepere ọnụ ahụ sị come over,
ya chat ya gị up gị legbuo ya anya ọ bịala ihe anyị na-amalite ihe anyị na-amalite just 3 months o dewele m sing come over akwa nwoke a onye ọjọọ hụrụ ndị be ha o dewele m sing come over oge mere iji kwụsị chat ya maka na ọ sị gị gịnị come over ka o lezie ihe ọ chọrọ ịlụ anya ka ọ mara kedu ihe ọ chọrọ ịlụ ama mme na-agwọta ime eji m ekwu ya ọtụtụ ugboro nwere ihe dị iche bụ na gị na mmadụ so pụọ ihe public bụ ihe public ga na-eme packaging na-agwọta ebe anyị na-aga ihe public wụ ihe gịnị public tupu gị pụta na public ị ga-ele onwe gị ya bụrụ akpa gị mezicha anya gị ji eze baa lee ma nwere akwụkwọ nri tapara gị n'eze gị wepụcha ihe niile a onye ọbụla asị wow mana ebe ị ga-eji mara ka mmadụ dị mgbe naanị ya nọ n'ime ụlọ ama m ị na-aghọta mgbe o chere na onwe ya onye na-eme gịnị na-ele ya mgbe ahụ ka ị ga-amara ma nwoke ọwụ akpa deti ma nwoke otozikwara odogwu ahụ ọ na-agba gị na ọwa okwu odogwu ama m ị na-aghọta ebe anyị na-aga ọwụ ihe niile ka anyị ga-egburi taa nke ghọtara gị nagide ebero ya kọdụ igbo mụrụ nze ma mụọ ọzọ nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị agakwuo n'ihu nara ọkpụkpọ oku gị na mgbede a ma mee ka ị mara uru dị na nke a uru dị na ya ọghọm mekwara gịnị dị na ya ị chọrọ ịmara maka ndị a nọrọ ebe ahụ agagharịkwala agagharị ọkụ gbagwa eze esemokwu nwaanyị na delu ya ni o jikwa na ụgba gagide ngwere tụmanyị ma masha ya gbọta agbaga spid nwabi wo wọlụ aga ijekiri ichegwe n'ụkwụcha mgbada n'ụzọ ya dị pregnancy plot ekpoghị meri ewu n'agaga ọjọjele akụbanwe abịaruola emole nwa mma tekere emole nwa mma achọ ka m dịrị mma bịara ndịrị ma na bịala akụba nwa mma bịala akụbanwe abịaruola akụbanwe mere mana anwa afọshudela abịaruola anwa afọshudela abịaruola ndị enyi gbara nne mbụ che ya sakụbanwe abịaruola ibenya ndị nyanwụ na gbagajelekwala shi ihe eriela mmụ ibenya ndị nyanwụ na gbagajelekwala shi ihe eriela mmụ agba moto aka chibu ụzọ nne m lee agba moto aka nwa egwu ole nwa mma ole nwa mma adagu mbola ole shi nne gị gbara ka ole shi nne gị gbara bụ ole shi nne gị gbara ka ndị mma nwụ gbagajelekwala shi ihe eriela mmụ ibe ndị mma nwụ na gbagajelekwala shi ihe eriela mmụ agba moto aka chibu ụzọ nne m lee megabit nnekwu gbanwe ese nwa nwa egwu ole nwa mma isokwa ndịrị mma ụgbanwe eze ole nwa mmebe mana abụma ndịrị mma abụka ndịrị mma mana abụma maka ibe mewe okorobishori okorobishafara ndị nwe mma okorobishori okorobishafọ nwa nwa egwe bana ama mmaje m ụwa ama mmajaka ụwa kọsụkwu gbanwe ụgbanwe eze sakụgbanwe zagọmana sakụgbanwe zabọla sakụgbanwe eze ichelu sakụgbanwe eze were ụka na ụka ndị ụlọ ọchịchịrị ụlọ ọcha bụ chilake lọshọrị mana sakụgbanwe eze berimana agbọtala ore gbaramanụ owere n'ụzọ ije owere n'ọnụ ya kụgbanwe eze bemala were n'ọnụ ya were n'ọnụ ụzọ sakụgbanwe eze bebala
mama nje mowa panja kowa yana webu panja kowa ko panje bu we ko webu mo shemole nwa makachaku shamole nwa makachaba ibe minde nwa mae amboga mde nwa mabiasa ande nwa mae o me nwanne nnem de jeje mbayo o mere nwanne nnem o mere nwanne biasa mo ande weze mbo nde wezi ibu nde jeje mbayo korobo shujele mowa akuba nwa mbebala ibe minde mango pagajele bala shiyere la numo ibe minde mango na pagajele kwa shiyere la mo chaba moto kwa ba moto aka chibuzo ndemle aba moto kwa ba moto aka mangwe gwa batala owere nuzi jo owere no no ya nde nuzi kacha aye ya obu ako owere mo no uba nwa me jamani jam jamani jam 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 jamani jam jamani jam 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 jamani jam jamani jam amamina wata aklari meru ukwu agba aga m beat gị hands down gịnị ka okoso ka m nwụọ agwụ m okoso ọmụ nwakpuru lee m ebe a ọmụ nwakpuru abịa n'eri ukwu otu aga m beat gị hands down ọka ibiri ya ọ dị ego ahụtara m ebe isi ekiri get my this Steve let's do it get my this Steve let's go there get my this Steve ngwa dị soft ngwa let's go na anaghị ebe ndị let's go let's na-akọ ihe na-akọ ọ dị ego kodi igbo mụrụ nze ma m ọzọ anyị alọghachiela ịma asị ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpụ a na-agakwanụ na-aga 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 na-agakwanụ na-aga na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ọgịga anyị awụchala ajụjụ nke mgbede a dị oke mkpa o ịma asị ebe a na-adụ onye nwere nne ọdụ ka onye na-enweghị nne na-anọ amụta ihe na-aghọta ya bụ ihe mgba ka anyị balansị ya bụ isiokwu ya bụ ajụjụ na mgbede a ajụjụ ahụ wee bụrụ o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta dịka di na nwunye ibu ụzọ biko ọnụ tupu ha alụrịta ụfọdụ ndị si ọ dị mma o nwere na nwoke kpọbatara na mgbede a sị na ọ dị mma onwe ihe dịka nwoke chọrọ ịlụ nwaanyị ya test ihe ọ chọrọ ịlụ nwere nwoke kwuru ya ebe a nwaanyị na onwe ya kpọbatara na ọ dị mma mana onye ahụ ga-agbado anya ka ị hapụ ịlụ di Abuja ka ị hapụ ịga lụọ di gị na Abuja ihe omenere ewu di na-amachaghị anya ya ino di na-adị fa di dị fa ga-emabanye na ya mana lee nke bụ isiokwu uru dị na nka anaghị m asị gị na nwoke na-ayịla gị ga-akpara mgbomgbo na mgbomgbo gị gbakwuru ya ebe ọ na-alụbeghị gị ime nke ahụ ime na-arụ ezigbo arụ ime nke ahụ a ga-atụwa gị ime ọkwa biha gị amami na aghọta ebe anyị na-aga o nwere ka ị ga-esi bịa nwoke close gị lụzuo respect gị lụzuo ugwu gị dịka gị na nwaanyị mana ị gaghị agbara nwoke ahụ fa gekwa ntị ịma amamihe ka a na-eji eme ihe a amamihe ka a na-eji eme gị na-eme ya nwoke ọbụla gị na ya na-anyị mere iji bụrụ nwaanyị tupu nwoke agba gị enyi mara onye ị chọrọ mara ihe ị chọrọ mara what you want mara spek gị ọ dị oke gị na mkpa ọ bụrụ ihe ị chọrọ go for it kedu ka ị ga-esi ego oyifu anwakwala anwa gaa na nke ha gara hụ amami na wọta ebe anyị na-aga anwakwala anwa ya sị gị baby come over pịam gaa ebe ahụ gaa sụwa polo ya gaa ebe ahụ gaa gbawa slipas ya ụkwụ gị dị ntakịrị gị tinye ya ebe a dịka kenuku ibu n'ụkwụ buru ya otu ya na-aga ndị striti macha gị dịka nwaanyị noodles tupu ọ na-alọtala isichala noodles fọọ ya ma lọtazi ọrụ ya wee gbanye jen gbalie egwu elu mkpu ya dawa gị chee na ọ bụ otu a ka ọ ga-esi alụ gị ọ gaghị alụ gị ọ gaghị awụ ọkụ like that a na-asị gị garute ya nso chebiri mgbe nne na nna ya dị ya gaa na nke ha mommy good evening daddy good evening nwa m ọ na-esho ikpe acceptance ihe ọbụla ọ chọrọ ka gị na ya kpawa ya wụrụ n'ihu nne na nna ya ikekwu na-enyetụ ha mile ị hụrụ nke nzuzu ahụ ọ gaghị ezuzu ya n'ihu nne na nna ya ịhụ na ndị mmadụ aghawala ọnụ pụwa ama mme na-aghọta ebe anyị na-aga ịhụ na ndị mmadụ aghawala ọnụ ma egene pụwa
ọ dị oke mkpa mana ekwucha ị gaghị anụnụ shawama agaghị ekpe gị concentrate ya na-agwọta ya bụ ihe ọwụ ihe ọ pụtara ịgarute nwoke gị nso dịka ị na-agarute ya nso pay ya attention ekpekwala ka ihe ọbụla distract ya gị mara na ị nọ n'emission mara ihe ndị ị chọrọ ịghọta gbasara nwoke a because uche alụmdi na nwunye a forever something onye gasị metụ gị enye mami ọta onye chọrọ ịlụ di o na akwụkwọ onye chọrọ na ọ ka ajọ ọsọ ka asịkwa na ọ lụọla pay ya attention n'ihe mere iji bịa gbalịa chọpụta ọtụtụ ihe gbasara ndụ nwoke a iji maka ya mee gịnị bịa nke mbụ wee bụrụ gbalịa ma o nwere ọnụ usi ya bụrụ na o nwere ọnụ usi mat ọdọ chọpụta ma ị ga-ekopu mụ ya bụrụ na ịwụ ịtaipụ laikere mat ọdọ ị ga-ekopu mụ fine oji asụsụ oge ọnụ you can make everything ya bụrụ na ọ na-ekwu okwu ọnụ ya na-alọ ka njin oil ọ na-eme gọgọgọgọgọ ya gbago elu ya gbatu ya gbago elu ya gbakọ ekeke ebe njin na-ala alọ ya bụrụ na ị ga-ama na ejimụ nwoke dị otu a go on ma niile anya ọnụ ya na-ala alọ gị si ya babe ọkwa ya babe ka a na-akpọ nke nwoke babe ọnụ gị na-ala alọ ka njin oil can you adjust that's the word can you please adjust it all ala alọ ka njin oil na-agwọta ebe anyị na-aga ekwekwala ka shawama distract ya gị dịka ị na-eme nke ahụ ekwekwala ka noodles distract ya gị pay ya attention focus si ya babe abịa mbịa chọpụta ogbu a n'ọnụ gị na-ala alọ dịka njin oil ị ga-agbalị metụ adjust na-aghọta ebe anyị na-aga mara akpa na ịdịkwa on a mission nwee mkpa gị na nlekwasị anya gbadokwa anya ekwekwala ka azị ọnụ nwoke a confuse oge ekwekwala ka azị obi ya bịa mee gịnị confuse oge gị dịdawa ya aka rahụ n'obi ya ebuo gị ka eju ama m na-aghọta dịka ị nọkwa na ị gara na nke ha ebe mmadụ nọkwa ya ebe nne na nna ya dịkwa ama m na-agwata gị pay yikwa attention mara ma o nwere body odor ya bụrụ na o nwere body odor and body odor ya wụ type ị na-like ị likere body odor fine mkpa abụ ya o welie ya ma otu ma ụsụsụ mee ya ị ga-anakwetela ụdị isi ị na-anọ ebe ahụ go on it's your choice continue choice gị continue ama m na-aghọta ya bụrụ ma ị stọdịcha ihe ndị a ịma gị na ị ga-enweta ọ ga-eme ka marriage gị na nwoke a mee gịnị last ya maka na ị marachala ihe ndị a ị hụtara dịka ihe nwere ike ịchụ gị na di ịma o nwere ihe dị iche na ịmachi ihe ndị a tupu gị baa karịa na ịmaghị gị ga ticha clock it unu emecha gbacha akwụkwọ gị na-eme clock it na-arapụta ire ka mgbada na-eme otu ịmaghị na ị ga-ahụ ihe ị ga-ahụ tie ebe amami na ghọta dịka ị nọkwa na nke ha n'ihu nne ya na nna ya peyikwa attention mara na ị bịara gị na mission mara ma nwoke a gị na ya na-eme ihe o ji ekpucha ọchọchọ ma ọ maọwụ uche ịgwa ya ihe ugbu a tutu ị na-ama na ọ gwazuole ya ebe onye niile ya na-akwụ ya na-akpọ ya na-ede mara ma o ji ekpu gị na chọọ pay ya attention mara ụdịrị nwoke gị na ya na-emekọ ihe ọ dị oke mkpa mara nwoke ịma na nwoke a dịka gị na ya si aga o nwere ike propose taa na echi study ihe ndị a niile ọwụ ya sị gị come over where ya sị gị come over gị si ya oke nsogbu adịghị aga m abịa mana ị ga-atụrụ oge mara mgbe nne ya na nna ya mere gịnị nọ ya ama m na aghọta ebe anyị na-aga ikekwe gawa gị kpọrọ oyi gị gaa i get why oyi gị bịa gị gbanyere ya nku anya ya nọrọ aside ya sị na ọ gaghị ana asa gị bakasịchara ya ahụ ka ọ hapụ ịnaga oyi gị nwoke ama m na aghọta oke ya wee ịkpọ oyi aga adịghị mma obi dị aghụghọ karịa ihe niile talk to me lee m anya na mkpụrụ anya gwa m okwu ọtụtụ mgbe ị gaghịzi na-esi oke ka ị kpọrọ oyi gaa mana ọtụtụ mgbe ndị kpọrọ oyi gaa ịghọtago oya gbajie ha aka napụzie ihe ahụ ịghọtago so ị na-aga ịgbado anya don't leave your brain for house carry your brain waka oke ihe ị na-ekwe bụ na ị gawakwa ihe a gị ghọọ oyi gị
ka ihe onye ọzọ hapụkwa ihe gị yara iwe ihe onye ọzọ. Okay, advice si n'ọnụ Clara ebere ya ọ ga-enyekwara gị aka mara ma nwoke a gị na ya na-eme ihe ọ bụ onye aka ike, ọ bụ onye aka radite, onye aka gọm. Kaka radite ahụ uche. I don't even know how people cope. Okay. With that. Hey, ị ga-anọ gị aka eshiwekwa gị ike otu shiwe ewere super glue nya ya were gọm were ihe na anyị na nyacha ya everywhere ekwe like this. Ya gọm gị mara nwoke gị na ya na-eme ihe makwa ma ị ga-ekopu gị mara nwoke gị na ya na maka na mụ ma aghọtaghị na gị na nwoke na-ayị naanị WhatsApp. Babe, I love you. No. You know, I sent you a text message since 12 p.m. You've not replied. You know, audio enyi. Wow, not even card, not even, you know, audio enyi. Otu aka ono na-agbafa afa. Otu aka ono na-agbafa afa. Otu aka ono na-agbafa afa. Onye digara gị stingy na audio here. Ozi mgbe batara ka ọ ga-ihe mepere gị. Look at you. Ọ ga-adị stingy forever. Ọ dị ego. Dịka ị na-abịakọta nsokwa ka ị ga-amara ma nwoke ahụ ọ bụkwa onye ji eme gịnị ji agba n'ezi. I get why ka ị ga-eji mara ma ọ bụ onye ji agba n'ezi. Ọzọ dịka ịbịa wee bụrụ ị ga-ejikwa ya chọpụta ma ọ hụkwara gị gịnị n'anya. Ịma o nwere ihe ụfọdụ ndị na-aghọtaghị. O nwere ihe ụfọdụ ndị na-eme gịnị na-aghọtaghị. O nwere ihe dị iche na gị na mmadụ na-eme ihe ikekwe na WhatsApp. Love message ala elu. I love you. I love you too. You know, gị ide ya ede. Unu niile nọcha na bed. Gị họgụrụ pilo ya họgụrụ pilo. You know, unu ewerezi obi na-eme ya bụ ihe. Love nke ahụ dị iche. Karịa o nwere love gị na onye gị na ya na-eme ihe physical. Gị na-ele ya anya unu I love you ya na-ele gị anya. Arụ pimple nọ gị n'ihu. Kasị nwoke a na-asị I love you, pimple gbara ya n'ihu. Unu na-ahụrịta weakness unu ozugbo. Ya na-ele gị anya na mkpụrụ anya, gị na-ele ya gịnị anya na mkpụrụ anya. Eyeball ya wụrụ onye lọvụrụ gị ọlọvụọla gị bụ na o mere gịnị ọlọvụọla gị. Sefeni. Ama m na aghọta. Kpọm. Karịa mgbe ọwụla call. Unu ga-ekwukata kpuri echi kwukata kpuri unu kwukata ihe a. O nwere ike the day you make up your mind ị garute ya wụrụzie the day ọ ga-ahụ gị sị nna olu ya wo aka Jacob ihu ya bụrụ gịle nke sọ na weta ebe anyị aga chekwa ka ọ hụ gị anya marakwa na ịlawa ya mara ma okpo gị ọ na-ada tintim ka agụ ama m na-agwọta mara na gị na nwoke na nwaanyị na-eme ihe gị na ya onwe ka gị na ya si discuss chee lawa ọ ga-elele anya ikpete maazụ ahụ nwere ihe ọ na-akọ udo gị nwawe onye nke nwaanyị esiera ya ije ikpeke ya sị na aga m alụ nwa mana ịlawa zọrọ ije ka agụ tim ọmụnwa ga-alụ nwoke ibe m nwoke na-aga ije ya na-ada tim ka agụ nọ nga ya awa ọkọ na-aghọta ebe anyị na-aga na-aghọta ebe anyị na-eme gịnị na-aga nchịkọta okwu anyị wee bụrụ ya bụrụ ma ọnụ bịakọtakwa ọnụ ya na ị na-abịakọta ya nso nke ahụ na-akacha ama mma karịa ide gịnị fa mana ị na-abịakwute nwoke ahụ be very very careful. Ọzọ dịka ibe ị na-abịakete ya nso gị enwekwa na-abịakete gị nso gị mara ihe ọ na-anabata na nke ọ na-asụ. Uche ama m ịghọtara ọwụ ihe niile na ka m ga-achọ ịghọtala enwe ihe ndị m na-alaiki enwere ụdị amara ndị m ịghọtala ịma na-agbafe afa ahụ enweghị ị ga-aghọta mana na-abịa close ahụ like ụnọtụkwu na-ahụ onwe ụnọtụ na-ahụ onwe gị mara si ihe ọ na-alaikwa ya ịghọtala ke boundary ya you don't cross, you don't exceed this boundary. So ndị ke oke gaanụ n'ihu ekwuchala m mgbe ọbụla gị na iwe ọkụ Clara nwoke ọcha ka ya ọ dị ego na-aghọta ya bụ ihe o wee bụrụ ya ịma mara eji a na-ekwu okwu ya o mere gịnị o siri ike ịhụrụ nke deep ahụ agakwala ya
ime ebe m na-aga nke deep ahụ emekwala gịnị agakwala ya ọ na-akpali iko ọ na-agbakasị ya before you know it ọ na-agbakasị ya mana o nwekwara uru dị na nke ahụ kama anyị agaghị ekpe uru nka maka nwe ihe anyị chọrọ ipromote ebe a na-aghọta ya maka na anyị ahụtala ọtụtụ ụmụ nwaanyị na-apụta ọlọfịsọ dị n'iwe iwe alụjuola m asị ya ogene nwoke a ji ego nwoke a nwere ụlọ nwoke a wee fine man ogene talk to me Miss La Cassandra what is it Miss anọrọ otu a na-ele ụlọ enweghị ụlọ aghọta ya sị okwu ọ ga-atọgbọrọ ụlọ wee bụrụ ihe niile agwụchaghị ego gị hụ Miss Cassandra asị gị ihe niile agwụchaghị gele ego okwu ya dị omimi nye ndị nwere nghọta na-aghọta ebe anyị na-aga ihe niile agwụchaghị gele ego ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ mgbanụ ka anyị bunyekpe gị Igbo okwu ka ị kpọbata nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a o ziri ezi nwoke na nwaanyị chọrọ ịlụrịta dịka di na nwunye ịbịakọta ọnụ ịdị na-abịa close ama m na aghọta asị nke nwaanyị come over ya abịa mana ọ ga-agbadokwa anya anyị anaghị agala ebe ahụ ị na-aga wee ebe anyị na-aga anyị akwadoghị nwoke na nwaanyị ibu ụzọ kwacha iko tupu mana ihe a na-ajụ oziri ezi nwoke na nwaanyị ịbịakọta ọnụ ịdị na-abịakọta ọnụ tupu ha eme gịnị ha alụrịta amami na aghọta Joseph na Mary ha bịakọtara ọnụ na Baịbụl nwaanyị ọma ha nọ na-amata onwe ha ha nọ na-amata ọtụtụ rukwa mgbe mmụọ nsọ bịara nnọọ ịghọtago rụọ ọrụ ebube ịma akwụkwọ nsọ makwa akwụkwọ nsọ mana Joseph awachala foundation n'ebe Mary ihe ọ fọziri ka o rufuo ya akwụkwọ nsọ onye ọ chọrọ ịlụ onye ọ chọrọ gịnị ịlụ amamihe wisdom ọ n'ebe ahụ na mgbede a ọ dị ka ọchị emela onye ka ọ chọghị ikwu okwu ọ n'ebe ahụ ọ n'ebe a uche nwaganna ya gaziere gị nọ kara nwaanyị tụkpọga ndewo onye unu na-ekwu eda Ifeanyị okwu ga-esi redio jeneral esi n'ụmụọdụ obogo ha jego na lokal gọọmenti na-akpọ ndewo iji gwa gị eziokwu gị nwere onye na-eje ụka ana m ekwu ije ụka jezie o nwere ha anyị na-akpọ kọtip Christian way kọtip ahụ ọnwụ na gị na nwoke a ga na-anọ n'ime ụlọ gị na ya sọsọ mana ọ ga-enwe ebe ụlọ ga na-ezukọ ịda ime chọọchị maọbụ be pastọ ụlọ a na ebe ahụ na-akpa nkata ka di na nwaanyị ụlọ ga-esi adị ya wụrụ ọgwụ nkeji gị nwena ka gị si mụọra nwoke ọzọ nwabito na m ya ewutele gị ọ bụghị anyị nwa kụchapụrụ gị nọ ozi akakwala nkụ na Facebook anyị Lucky Steve ọsọ nweghị ihe dị njọ dị n'ịbịakọta ọnụ nwoke na nwaanyị mana ọ bụ egwu eji uche agba maka ụta thank you so much aha ya wu Ugonna o si ụmụgoma zibata ozi ọ wee egwu eji uche eme gịnị agba Charity Michael ọsọ uche na Clara na ọ hụrụ anyị n'anya anyị si akpa akụ ma zibata ozi gị na mgbede a anyị ahụ na nke gị Dom Ike ọsọ uche nna na ọ dị mma nwoke na nwaanyị ịbịakọta ọnụ before marriage na ya na nwaanyị ya yikatara 5 years kparara m tupu ya alụọ ya ọ dị ego ọ mechara bụrụ feri mgbe ahụ wee bụrụ ya Sunday Emeka ọsọ uche na Clara anyị na-elu oku fantabulous si na osi obi nze zibata ozi ya ọsọ uche na ọ dịghị mma o nwoke na nwaanyị ibikọta gịnị ịbịakọta anya na-ekwu ibikọta ọnụ ịbịakọta gịnị ọnụ ọkwa ị na-agwọta ọ sị at least o kwesịrị ịdị na-abịa nke nwaanyị kwesịrị ịdị na-abịa during weekends ka a hapụ ịhụcha ya finish ọkwa ị na-aghọta na oge emekwanụ ka ugwu dị na ya bụ n'etiti ha abụọ ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ọ n'ebe ahụ na mgbede a ikuku ejidere onye nke a ọ ka nọ ya
Uche na Clara mgbede ọma no. Ndewo. Nna Uche aghọtaghị m ọnụ akpụkpọ ọ na-azakwa n'ọkụ. Ọkwa ndị ihe ọnụ ka m kwere redio re telivishọn ma zụrụ redio. Imekere choice dị mma ị nọ. Imekere choice rekwe fon. Ọ bụrụ kọlifisi ọjị na-akpọ. Okay. Clara biko ijikwe mmiri nga ahụ uche egbuo gị n'ọchị. Ọ dị egwu. Chineke uche menyeta gị ebe kedị ma ya bewere ọchị kpọwa gị n'ọnụ. Hapụ ya ụma ihe o megị. No problem. Oge ihe dịka ha na-ekwu ozi ha ezi o. Ozi ezi one side zikwa ezi one side. One ya wụ ndị ụka dịka oge m lụ nke m. Anyị jikwa according to a book of Ezekiel and book of John. You know? Anyị nọkwa na ahịa na-akpọ courtship. Ajọkwa anyị hụkwa onwe anyị na ị ga-ajụ nwaanyị ga-ajụkwana gị ajụ ihe ndị chọrọ ị ga-ajụcha ya na ọta ọbụla isi chọọ ya ị ga-ajụ ya ajụkwana gị ọsọ atọ ọ na-eche ebe a na-amata ọnwụ ọnụ mọta ya nwoke ị ga na-aka ebed aga na kebed so ihe o ji ejekwana njọ na nke nwoke onye oji ọdịghị mma nwoke ịkpọrọ nwaanyị gị na-ebiri so fest bifo ha alụma mbanụ chere anyị anaghị ekwu ya na ya ibikọ ihe anyị na-ekwu bụ na nke nwaanyị nọtụkwa ntakịrị ya agarute nso anyị na-ajụ gị so nwere ihe dị njọ dị na ya iji mata nke nwoke ihe dị njọ dị ya ihe na-akọwa bụ na nwaanyị agala aga chachachachacharị mba o kwesịghị ịga na ụlọ nke nwoke ọgwa nke nwaanyị kedụkwanụ n'oge gboo mgbe nwaanyị na-aga na-echiora onye ga-alụ ya na-echiora nne na nna ya mmiri na-asụọra ha akpụ na-esi nri ndị mgbe mbụ ndị oge gboo ọha amaghị ihe ha na-eme ihe m na-agwa na gasị mgbe oge gboo ahụ ụkwana ugbu a ụgbọ ka anyị n'ime ya na ihe ama ha na-akarị ihe dịka mgbe ha ma so ugbu a mgbe nwatakịrị na nwata mara ihe ndị okenye na-eme ọhịa oji ọ dịghị mma ọtịnechi ekwu mgbe oke nwaanyị bịara bịa ofu ugboro ogboro agba ya bụ ihe ozi oversize polo ihe oversize slippers mgbe na-ama ihe megana ọ nwere ike nga ya eshekiri eke nwoke tụrụ ma ihe megana ka nwoke nwere ike onyochabeghị ihe ọ chọrọ inyota ya amabịala tụbarịwe tụrụ ma ihe megana asị atụ tam alụkwala ahụ echi problem etie nke nwaanyị sị ihe kwere ga akwa ihe ahụ ga nwoke asịba ihe ekwe bata akwa ihe ahụ ga ọ dị ọdịghị mma ha chọgịrị ịhụ ga ha ga-anọfa na-ahụrụ onwe ha otu onye anọrọ n'ọgba ka otu onye anọrọ n'irete kedụkwanụ ka ha ga-esi amata onwe ha nke ọma ndụ ha na ahịa m na-ekwu na tanshi amata nwa ka ya hụ na Eko FM ka ha ga-abịa agba adị ebe ahụ a ga-abịa n'ụlọ ụnụ a ga-abịa n'ụlọ ụlọ agwara gị Eko FM ebe a na-ejikọ nwaanyị na nwoke nke gwara ya wuri nnas program ọ na-ebe agụ na mgbede ọma abụ ikuku na-enye nsogbu na mgbede ọ na-ebe ahụ ya Uche Clara ndewo ekele tinye ọnụ n'ekwentị gị nọ ya ọnụ m nọ n'ekwentị redio oke na ihe a na-ekwu okwu ya ma o siri ezi nwaanyị na nke nwoke dị na-ahụkọrịta onwe ha at least once in a while mekata nwaanyị rutenu na o ziri ezi esi gị na ozi ha ezi anaghị agwa onwe ya eziokwu okay n'ụwa nke ugbu a nọ na ya kịta onweghị na-ezizi moto na non-tested n'ọkwa mgbe ị na-achọ nke nwoke aga na-ete ịma ma ihe ndị ọ na-eme ị nabatakwara ya ịmago yawa na-eche echekwa nke gị nwakwa o ziri ezi then nke a na-ekwukwa ma ihe nọ na-ekwu bifo ya ewutele gị nọ ihe a nọrọ bụ na o ziri ezi uche onye adịghị ya nje uche bụ akpa onye ọbụla nya nke ya ịhụ na ihe mere ajụjụ ahụ ji wee daa na mgbede a maka na anyị ma na a ga-enwe ndị kwe na ndị na-ekweghị ama m ị na-aghọta anyị ga-enwe ndị kwe na ndị na-ekweghị mana anyị ji n'aka na anyị arụtụọla gị ya aka sị gị ihe a bụ egwu eji uche agba
ihe a bụ egwu eji amamihe eme gịnị agba amami na aghọta nwaanyị chọ ịlụ di oge show yi interest ya wee okwu word nwaanyị chọọ ịlụ di oge show yi gịnị interest ị ga-egosi na ị dị ready to marry amami na aghọta ebe anyị na-aga nwaanyị were ozi na Facebook mana ị ghọtara ebe m na-aga n'ozi nke si n'aka Ọmaga Nnamani ọ si ọzọ Francis Ọmaga Nnamani na o si Amagunze dị na steeti Enugu na-ekiri anyị na mgbede a ọ sị na ọ na-ekele anyị site na steeti Enugu ọ sị isiokwu nke taa na ọ maka ọ sị ihe anyị na-ekwu na ọ wee egwu uche ị na-aghọta na ọ dị mma ị na-aghọta na ọ wụ ihe amamihe na nwoke na nwaanyị ga-amata onwe ha nghọtakwa na understanding na onwe ha tutu ha alụrịta na nke a si n'aka Comrade Dimkpa Emeka si ụmụ alụmakụ dị na ehime mba nnọọ ọ sị uche na Clara mgbede ọma ọ sị uche o biko onye mere gị ihe a ọ sị ogologo akụkọ gị adịzi too much. What do you mean? Ndị ihe what do you mean? ọ sị uche o ọ sị o ziri ezi nwoke na nwaanyị ịkpa akpa tupu ha alụwa maka na ihe a na-agba na ọ sị maka na ihe a na-agba n'aka ejighị ele ya ọ sị mgbede a mara anyị mma ndewo na aka si n'aka Dr. Mma Olebara ọ sị Mommy yo ndewo ọ sị what are you coming over to do? To study the man. aka si n'aka Christiana Osuoha ọ sị mgbede ọma uche na Clara ọ sị na ya si ohi na-ekiri anyị na mgbede ọ sị uche na ọrịkwa mma o nwere ajụjụ Dr. Mrs. Mma Olebara jụrụ Mommy yo ọ sị uche kedu ihe onye ahụ na-abịa over to do? To study the man if possible were akwụkwọ na mkpịsị odee ama mme na aghọta lecture ka ị gaga to know things and things exactly onye kụziri gị Mary na aghọta ebe a na-aga ka ị ga study agịnị mara nwoke gị na ya na-eme ihe ọ dị oke mkpa nwaanyị ọma na Osuoha ọ sị you better go and pay. onye ahụ ga-ekpu ụgwọ isi ya tupu abịawa kele ike gara mgbago nke anyị na-adị asị na nke si n'aka Kelvin Chimezie ọ sị mgbede ọma uche ọmọkiri na Clara Okpebulo ọ sị ha ọ na-ade na mgbede ọ sị Clara you are my spec mana ahụ mgbe m gị mara m ewu spec mo osile love a sikwara ike just like that ọ connect ala ka ogele ọ na-ebe ahụ na mgbede a hello mgbede ọma uche na Carolina n'ụdị anyị dị mma o amara program unu mega program ya dị mma ọfụma ndewo yes program adị mma before nwaanyị lụwa di ya ebuzo gara ebe ndị di ya marakwanụ otu ebe ahụ ọ dị marakwanụ otu nne di ọwụ ụmụ ndị otu ọ dị before ka awụghọsị gburu n'ụzọ pụọ n'ụzọ gburu mkpara ya alụ ọwụghị otu ahụ aka m onye ọwa agarụ gama otu esi alụga ebe anyị lụgazi otu ọ dị ọ dị mma onye ahụ echekwa na Ebonyi chejie ya ọfụma ọ n'ebe ahụ na mgbede a ya gaziere gị nọ Mike E awọnụ ọna gị uche ọ na-awọnụ ma awọnụ ndewo gaa n'ihu ọ na-ekwu ma kredit gị ọgwụla no ihe celebrity na lekwa ihe m uche agwa ma lọ mpọbụrụ bifo ya aka ọtọ ihe ahụ enweghị ihe m pere aka m iwe egwe mmadụ akwa ịma aka m na ka goziela aka mmadụ akwa ọzọ gaa n'ihu jere dowe etu uche were nwayọ ihe celebrity were nwayọ ịma ya dị laud ọ wee ego ọ na-adị zụta laud ọ nakwa ịma ihe celebrity nnu nyere m so relax ya so onye gị na-ekwu ma ịma ajụjụ m jụrụ uru ịma inyomi ọrịa omimi ịghọtala ọrịa omimi ri agba ihe nnụ jụrụ nwoke na nwaanyị nnọkọ ọrị mma tupu ha alụọ o dipendịrị nnọkọ ghọta ebe m na-aga amaghị ghọtara ebe m na-aga ịnọkọ ọrị mma bata ọzọ ịgazi dị nnọkọ ka ịhụ come over
uche ma ihe mmiri by come over banye ọdọla eji eme ihe ma akpa amara onye na onye ọ ga-adapakwa ma ọ ga-adapa mara akwasị nwekwa ndị ke come over ahụ ma a na-come over ya sị gị bebi na ị na-elezi anya na iyi uche achọghị m ịga dipa agala dipa si elu ebete ịnọkọ n'ọma nnọkọ amara nwe ihe omebete ha krọs mezie keba ịma nọ pọta ebe m na-aga uche ọrịa mmanya nọkọ ndewo ya gazie amame na wata aga na-ekwe aga na-akabakala wee nwee ike dị mma ị hụrụ ajụjụ anyị jụrụ na mgbede a ọ bụ egwu uche nwa nwoke sị gị come over were uche mee ege na-eso ya na-aghọta ya bụ ihe ọ bụ egwu ị ga-eji uche gị eme gịnị agba igetewa anyị ọ bụghị nwoke sị gị come over gị gbara gawa na-aghọta ebe anyị na-aga ike gwara ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm biko ya ewutele gị na akụkọ ụwa agaghị abịara gị na mgbede a nagide mana akụkọ ụwa na nkenke ga-alọghachi n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 n'oge na-adịghị anya anyị gbapụcha aka ya anyị ga-alọghachi bịa chịkọlọta ya bịazie nye bufe ochie n'aka ndị sụpọsụ na mgbede a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Straight to the music traffic. I know you know who this is. DJ Muff King. Hey,
Cancel more Ecolongo. Maka, ika ga money give santa. Ika ni gabra kwa kanta. Meno na bola na recession. Ebe ndo usaga hiya saka kwa grama. Omegi de kutudio ba. Oge webu talo gitemba. Oni si ule ba manu masana. Nalo gimenda. Abali siya mangena. Abali siya tulu wangene wo. Siya ma immense le. Gwela misi wangwele bo. Ita sis cover di na unadi mu cover di so. White easy panche video run. Wapa cover ilo. Oi soe. Oi soe. Suka muka wa. Siniani iwele ya. Oi soe. Come on, Saga, woman, and I'm marching my yacht. In my mind, and I'm batting my can finish you for the one who takes to go. Imana Manuel, Obiago, Imana Gaisivel, Obiago, Imana one with it, Obiago, Imana Gaisivel, Obiago, Onegunu, Obiago, Onegunu, Obiago, Apatiaka, Obiago, Kanta, we are the money, si tu m'as oublié le monde, ni pourquoi ça qu'est oublié le monde. Les beaux sont oublié le monde. Cancel no more, but more welcome. If you baga got ya, I said baga lot ya. On a baga bad ya, on a will so pantia. Make it a joke, we go move one and casa ya. Hopefully I got castia, but I got trash ya. You know, can I have a say one can I have a say to the one can I walk? See all my mess in it, well, let me see one wherever. It has discovered it now, and I didn't cover it so I see if I take you run what for cover you. Oi, soy, oi, soy, come on, Saga, woman, and I'm marching my yacht. In my mind, and I'm batting my can finish you for the one who takes to go. Imana Manuel, Obiago, Imana Gaisivel, Obiago, Imana one with it, Obiago. We have so many handsome men in this world, but my own husband is the best.